Chief Okoye bụ onye bụkwa Managing Director nke Grape Tree International Limited kwupụtara nke a na ngurube ya mgbe ọ nabatara Regent nke obodo ahụ Chief Augustine Okeke ya na ndị ọzọ ejikwa ha bụ izu n'obodo ahụ bụ ndị pụtara n'igwe isonyere otu ndọrọndọrọ ọchịchị All Progressives Grand Alliance APGA na Adazi-Ani Ward 1. Enwekwaziri ndị ọzọ bịara ememe nke anyị sonyere abụchi nwa ọzọ maka akụkọ ahụ n'uju. Ọ na-ekwu okwu na ya bụ mmemme nke onye kọmishọna na-ahụ maka ahụike na steeti a Dọkịnta Afamobidike bịara meyọ nke Anọcha Chief Romanus Ibekwe nakwa onye isi oche APGA na Anọcha Chief Anthony Ugoji dịka ha na-anabata ndị ọhụụ ahụ na APGA gwara ha na ha ga-enwetasị oke ruru ha wee dụkwa ha ka ha gbaa mbọ baa n'ụlọ n'ụlọ iji kpọpụta ndị mmadụ maka nhọpụta na-abịa abịa. N'okwu nke ya n'aha ndị ọhụụ batara na ya bụ APGA, onye Regent nke Adazi-Ani Chief Okeke dịka ọ na-ekene Chief Okoye maka ime ya ka ọ banye APGA kọwara Gọvanọ Soludo dịka onye na-atụ egwu Chineke ma jikwara arụmarụ dị iche iche nke gụnyere okporo ụzọ wee na-emepegasị ime obodo dị iche iche. O kwere nkwa na ha ga-aba n'ụlọ n'ụlọ iji wee zie ozi gbasara ọrụ ọma APGA na-arụ wee hụ na APGA nwetara mmeri ma Nọvemba gbaa mkpụrụ ụbọchị 8 nke afọ a ga-eme nhọpụta